na ihe m ji na-eweta vidiyo dadị ya anụ ebe a bụkwa na ọ bụrụkwa maka na ọ nwere ego ọ na-enye m ọ na ọ nwere ihe mana for the knowledge impact of something you cannot pay for onwe ihe bụ na mmadụ nye gị what more than something that is worth more than money can buy. Onwe ihe m ji okwu ugbu a he is not explain to us about chi. Isi na-apụtasị gị chi na ya enye chi gị nri na ya arụrụ chi gị agwụ na ya emelụ gị chi gị na ya adatụrụ gị chi gị na chi gị bụ onye nke a chi gị bụ onye nke ọzọ. This our daddy kọwaa ya ọfụma na video in a layman's language in the sense that na gịnị mere na ọ kọwaa ya in iwu onye ọbụla esi wee ghọta ị na-egekwa ntị maka ndị ya pụtara na-akọfusi akụkọ akọlọgbaga agbaga akọlọgbada agbada. This daddy ya okwuli ya kọwaa ya in iwu na gịnị mere an average young man can understand what he really mean. So biko no achọrọ m ikwu ogologo okwu na this video because na nkwubu ihe dị na this video anụnwa chi eji chi ya abụ mana for your own understanding as a man, I like him ka this man si ekwu okwu. He's a reverend father and he's also making malụ ma ihe dị na ana Igbo ọfụma in the sense that he knows the roots and root and corners of ana Igbo very well and he knows the tradition more than you na practice of the ana Igbo. Let her go because he's an elder, he's a priest and he's also one of our own. Kizia na this video watch ya ma watch lo ya n'isi abakwana na ahụ na suggest video anyị na say na share ya na subscribe kwa na channel anyị na share the one onye ọbụla na share na say try and subscribe because now this channel is all about education and enlightenment. So call kwa like this ọmazikwa ihe ọzọ na-agbagwoju nwe ihe ịchọ itinye ọnụ gịnị ya na comment section anyị ka o wee nwee ike mee gịnị nwee isi ka ọ dị na mgbe ọzọ ndị be anyị. Ya ka ime ya ka gịnị ihe si eje edikwa mma ya gazie ngịnwa ihe anyị gị na anyị na-agabiga ị ga-emesị kọ ya n'akụkọ ọ ya adịla gị ma ọ ya abalị gị. Afa m bụ okenye ụkọchukwu Osebụla Ụwa. Achọrọ m ikwu gbasara chi n'ala Igbo. Ihe chi bụ n'ala Igbo chi ọgụbọ ị ga na-anụ ka na-asị chi nwoke a amaka, nwoke a nwere chi ọma. Ndị Igbo na-asịkwa na ebe mmadụ dị aka chi ekwatu ya. Ndị Igbo na-asịkwa na ofu nne na-amụ mana ofu chi adịghị eke. Gịnị bụ chi? Chi bụ mmụọ Chukwu nọ n'ime anyị, mmụọ ekekele ụwa ji meghe onye Igbo. Ngịnwa bụ Nneka, ngụa bụ Okechukwu, ngụa bụ Nnanna, ngụa bụ Ikechukwu, ngụa bụ Obi. O nwee akụkụ gị a na-afụ anya, ngụa na-afụ anya, ngụa anyị onye Abatete, onye Nsụka ma onye Abakaliki, anyị maalụ gị na-afụ gị mana o nwee akụkụ gị anaghị afụ anya. Ọya wụ mmụọ gị, ọya bụ chi gị na ike nọ n'ime gị, ike iji bụrụ onye Ọka, ike iji bụrụ onye Igbo na-edu gị na-enyere aka ikpebi ihe ya eme na ihe gaghị eme. Ọnya bụ chi. Na nghọta nke ndị gboo kwetara na mmadụ abụrụ sọ nso onye na-afụ anya, n'onwe ihe na-agbazigharị ndụ mmadụ, na ọ bụrụ ihe chi na-ejite na ndụ gị na-efeta na ndụ gị bụ ihe chi gị weta n'ebe ị nọ na ike nọ n'ime gị, odogwu gị, aka ike nga gị, onye mmeri gị, onye bụ chi. Ịghọtago? Chi ahụ bụ onye gịnị a na-ayị eje ana chi akara aka, mmụọ akara aka, mmụọ ofu na oku, mmụọ ịga n'iru na mmụọ ịdachi ya azụ dịka otu o si kwụrụ na ndụ gị.
ifugo mmụọ enyi na mmụọ ilo. Chi gịnị ha kwesịrị ịbụ enyi ebe ị na-eje ọ nọ ebe ahụ, ihe na-achọ imenụ ọ ma maka ya. Gị na chi nwekwa ike ịdị n'ilo, ọ na-emegide gị n'ụzọ ọbụla, na-akụle gị ụkwụ, jụ n'ime nga aga, jụ n'ime nna ana, jụ n'ime nje eje. Ọkwa ahụ chi esike ike na ndụ mmadụ. O nwere ike inyere gị aka bụ chi gị, i wee jee njem nata. Ihe a bụ ihe chi na-alụgasị, ihe chi mmadụ na-alụrụ ya, ka anyị metụ ya aka obele. Chi ga-enyenwulu gị aka ijee njem nata, jee n'udo. Ọkụ ya bụ mmụọ chọọ kwele gị ụkwụ kwuo na ịma nata. Onye ahụ na chi m egbuo m, chi nwoke eme ya alụ. Otu gị na chi gị dị ga-eme ka o nyere ya aka ma ọ kụele gị ụkwụ. Nyanwa na-enye onyinye dị iche iche ndị mmadụ ji eje ana. Ọ na-eweta ọganiru, na-ewetakwa ịdachi ya azụ, na-aghọta nke ndị gboo. Mmụọ amamife na nwoke a na chiemụ anya na nwoke a amaka ihe. Mmụọ ịfụnanya, mmụọ udo, chi ezinụlọ chi ha mụ anya. Nyanwa na-ewetakwa onyinye dị iche iche, ịmagba egwu, ịma wee gụọ egwu, ịma alụ ka esi agba mgba. Ọ na-ewetakwa inwe isi ọma. Na nwoke a na ji ọkọ na-arụ ya emeka na chi azọpụta gị. Na nwoke a nwụsịgokwa ahụ n'ụkwụ chie zọọ ya. O chi anụnwa bụ mmụọ na-enye onyinye dị iche iche, ya na-echekọba, ya na-edu. Ọ chọkwa obutuo gị naanị. Ọ na-eme mmadụ ọ na-afụ ụzọ n'ime. O nwee bịa achọ ijere ọsị ma njọkaba n'ebe a n'ihi ya nweta ihe ọma ebe a. O mee obi ajụ oge oyi, na hapụzi anya ka hapụ, achọghịzi m ije ihe a, biko na hapụ ya ka ọ dị oge ọzọ. Achọghịzi nwee ebe m na-eje tata, achọghịzi m ịnọ n'ụlọ. Ndị gbokọta n'ọchị onye ahụ na-agbazire ya mgbe afọ. Ọkwa ya bụ mmụọ gịnị a na-ayị eje afịa ruo omeele ihe ịbịa ma ọ gote ihe ịchọ jebe, mee ubi gị omee ọfụma, ifugo nwee ịrahụ ụlọ ọfụma, tetaka n'ụtụtụ, nwee ike. Ọ mmụọ eji eje agha. Maka enwee chi ndị Abatete, nwee chi ndị Ụmụ Oji, enwee chi ndị Ezi Owele, enwee chi ndị Ibe Agwa, ifugo Ibe Agwa Nsụka, nwee chi ndị Isi Enu. Onye ma ọgụfọ enu ka nna anyị na-emekọ ka ndị be anyị. Ka ụdị mmụọ na-achị gị, otu a ka isi emedị ịbụzikwa onye be anyị. Ọ mmụọ ahụ ga-eme mmụọ elu ọma ụlọ, mmụọ mbọ, mmụọ icheta echi, mmụọ atabiri edebe. Ifugo mmụọ nyanwa bụkwa mmụọ eji emeri ọdachi. Onwere ọdachi gawa ọ dapụta alụghị, o nyere gị aka, unu egbu onye ma agwọ, unu egbu onye ma agụ bịa ịtagbu mmadụ. Ifugo omeghị inwe isi ọma, inwe ụkwụ ọma, inwe ije awele. Ifugo ọ na-erutara gị ihe ichefu echefu. Ka ebe ndewezi ihe a osi n'ime sị gị jee n'azụ ụkwụ, jee n'azụ ụlọ ebe ịgbaba igbegoro n'ihi afụnyawa ihe. Ilu onye ọbụla ọ dị ebe a, ihe ọ gbatara m n'uche, chi mere ọ gbataghị n'uche afọ. Ọnya bụ mmụọ bụ ihe niile na ndụ anyị, otu ndị gboo si wee ghọta ya n'ala Igbo. Na ụlọ atụghọ m n'abalị chacha, na chi ya ma nkwe ka emeri anyị na-aga anyị na-eje. N'ihe anyị kọ n'ubi tata emeghe ọfụma, n'arọ emeghe ọfụma. Ọnya bụ chi afọ.
ee gịnị ka oge ụfọdụ ife onye na-achọ ka chie na ụfọdụ asị ka nyechi m nri gị je enyechi gị nri ka ihe gawara gị ọfụma nyechi gị nri ọchị anyị na-enye anyị nri ọchị anyị na-enye anyị nri mee ubi ka ọ mee ọfụma ndị a na-aghọta nyechi gị nri ihe ka ichegodi ya ihe na-ebe na na-ebe ihe chi chọrọ n'aka gị bụ ịkwụba aka ọtọ anya mmụọ ọfụ na ogu ịkwụba aka ọtọ ogo na ya agaghị ọfụma n'arọ ọ ga-agala ọfụma n'arọ ọzọ o nwee ike esi wee mee magomago megide mmadụ chi ga-ebido megidebe gị onweghị itiri aka ya aga n'iru ịga iru ịga azụ ọjụ na ya tata n'ihe eno eno a na-ekwu ọlapụta gị ike jee ori ojekwa ndị izu ihe a nọ ngwa onye achọrọ ya bịa n'ụlọ nwude gị chi na-eme ya ihe chi mmụọ ofu na ogu ka mmụọ na-akwụba aka ọtọ ma ihe ịchọ na ịga ha akwụba aka ọtọ ya ọsọ ụgwọ ọnụọgwụ ihe ọsọ sie nna ibupụta ya ọsọ ugbu erie na-ewu ihe na-ebe na na-ebe ọnya bụ oge ụfọdụ ka ndị Igbo na-asị n'ebe mmadụ na-akachi ekwatu ya chi mmadụ na-akwatu ya sị omechara machi ekwe na onye nweta atakwana ya omechara machi ekwe na ihe gbacha mbọ niile zụcha afịa niile rụcha ọrụ niile gbacha mmechi ihe niile o nwere ihe agbata n'ime ya sị ọnya ka na-akpọ omechara machi ekwe na ya bụ na chi afọ otu aka ndị gboo si wee ghọta ya mana n'oge nke anyị ihe eme ka chi gị wee dị nkọ n'ebe ị nọ bụ aka gị ịda ọcha apịrọ m ụkwa aka anọghị m ara ihe onye marịa adị m agwọ nke nna atụlacha ọbịa ya egbu mgbu ọnwụ ya ihe maka m kwu ihe ma adị m ekwu ihe m amahụ ịkwụba aka gị ọtọ n'ụdị a gerachi ga-adị na mma afọ mbụ okenye ụkọchukwu Osebụlụwa Reverend Fada Fidelis Okechukwu Ọmụdụfọ ọ ya abalị